Igbo class world. Anyị abịago n'uju anyị adịgo ka anyị na-adị. Onye nwere akwa niile a ọ na-egwuri egwu, a na-akwa m ele akwa o, maka mgbe unu ga-abịasị mụ lesi unu akwa. Ihe abụọ akwa ndị nọọsụ anara m eli, ya bụ ihe a mụ na-eyichie na-enye otu abụọ otu ka m tinye ebe otu abụọ, nke a bụkwa nwanne nke abụọ. Ọ dị kọmpini dị iche iche. Abụọ kwụ ya, abụọ, atọ, anọ, ọkwa anọ dị ebe a. Chekwala nọ nke a bụ anọ, ifuru ya. Nke a nwee kọlọ na abụọ, ifuru nwanne. Nke a nwekwa kọlọ na abụọ, ifuru nwanne ka anyị. Onye nwere akwa niile ọ na-egwu egwu, ọ naghị egwu egwu. Ọ bụ health care professional. Unu aghọtago na ka anyị na-adị, anyị adịgo ka anyị ga-adị. Ya bụ ifu onye nọọsụ ọ naghị enwe ntutu ogologo, ọ bụ onye a ka a na-adị. Inwegodi ntutu ogologo, ị ga-achịkọnata ya kechie nye n'azụ. Ị gara eyi iyori ntị na-ada ngụlụgharị, mba, maka ije deal with life and death. Ị nara eji ime fashion ebe ahụ. Ya bụ ndị be anyị, kedu ndị m na-akpọ? Ọ bụ ndị nọọsụ. Ndị nọọsụ nọ na be anyị, ọ bụ unu ka anyị na-akpọ n'ụtụtụ a, maka ana m enweta ozi unu nsị ka m mee ka o doo unu anya. Onye chọọ ịbịa lụọ ọrụ nọọsụ na mba eliza maọbụ mba ọbụla civilized world, ịbụ nọọsụ, inwego ịgụchaga akwụkwọ na-alụ ọrụ, inwe working experience, ọ dịkwa mkpa tupu ị na-etinye nenecha exam sienu IELT, inene gie pass anya, ihe enwekwa 7 point. Oles ma ọ na writing ka inwe ike inwe 6 point. Mbụ ndị nọọsụ ịma na pass bụ 4 point bụ pass, mana ndị nọọsụ ihe enwe ebe 7 point. So ọ bụrụ na ị nweta gị, mma enye gị link iji ga etinye ọrụ, email iji ga etinye ọrụ. Ịbụrụ onye nọọsụ, inwe opportunity na abụ inwe ike ịbịa as health care assistant, inwe ike mbịa as nọọsụ. Ka isi ga-abịa as health care assistant, chelu ka ewepụgodi health care assistant, ka ewegodili nọọsụ bụ ya real profession, ka ewegodili ya bịaba osizie ike ewezieli m health care assistant. Mana ngwa unu eziokwu, ndị niile nna afụ n'ụlọ ọrụ anyị bụ nọọsụ sibe anyị bịa, ajụrụ fa ka fasi bịa, fasi na-eka fasi bịa. Ọ bụ na webụsaịtị ịpas che exam, ibido tinyebe ọrụ, ọ dafịarụ ewe gị, maọbụ na US ka ị chọọ ịga, maọbụ na Australia, maọbụ na any western world, itinyebe ọrụ adafịarụ ewe gị. Ịbụrụ onye ọrụ nọọsụ na-egi n'obodo oyibo. Ya bụ nke a kịta m na-ashịala unu, o nwere email mma emechekwa eweli ya bịa tinye na comment section. Biko unu chọtakwa ya, unu ajụbakana m kedie ma ọ bịaba inbox maọbụ bịaba siba m ka WhatsApp m. Ihe m na-enye ndị be anyị bụ infọmeshọn. Mmadụ achọtala unu ọrụ, nọọ nye gị infọmeshọn, ijiri aka gị chọọ. Isi na m chọọ ọrụ gị, all the information you need ma m enye gị. Ifuru ya, are you willing to move to UK? Na-egekweni ntị. Have you completed a nursing or midwifery training program? Professional registration with NMC. Nke a bụ NMC, National Midwifery and nke a bụ Nursing and Midwifery Council. Ọ si gị regista gonia nke a, maọbụ na ị nọ na United Kingdom maọbụ na ị nọ na be anyị, o nwere nke unu na-erejista. Irejista gonia pass all parts of CBT. Ipass go CBT, ipass ya. Ọ bụrụ na ipass ya, ịma ihe a bụ ihe a na-ajụcha. At least ọ bụgodị na ipasra CBT, ipass go IELTS, ihe na level 7 for all except in writing within of 6.5. Ịpasịcha anya na level 7, ọ bụzi na ị nweta writing 6.5 is acceptable, mana ọ bụrụ na ọ dị below is not acceptable. Able to pass OSCE, ya bụ OSCE,
ị pasịlịa within 3 attempts in a period of 8 months. ị pasịlịa, please send in your application and yes, please send in your application and the above mentioned document send ya ode email ahụ send ya. o nwere ọzọ ị ga-esendikwa application gị. ndị nke a si na factor ndị dị from 25 below 25 to 40 ndị nke a chọrọ ya nursing recruit 368@gmail.com. ọ bụ ya inweta gị ihe niile ekwu, maka na isi na ị chọrọ ọrụ ị ga-enweta n'ihe ekwu. ọkwa ihe ị enweta adịghị agba aka ejide ihe na-ata alụ. ọkwa unu na-amata ya, ejiri ọnụ ejide ihe na-ata alụ ma ọ gbara aka. ịchọ iyi na ị chọrọ ọrụ ịjụọ kedu requirement. ọ bụ requirement imetechezi anya m enye gị 2 email a dị certain iji ga-etinye bọọlụ ịdị qualify ewee gị mma na-achọtakwala unu mụọ na-enyekwa unu ma unu ọrụ na-ewekwe na-abụrụ sọ nka nye unu ihe unu weli elu bọọlụ. ọrụ m bụ ije chọta ngwaọrụ nye unu tools, unu welie kwalụ ngwaọrụ dị mma wee rụpụta ọrụ. ọ bụrụ nje gote ngwaọrụ chọpụta ya wetenye gị iwekwelu hama nye m bak m weli kụbakwa ekele ọrụ eke. mmadụ eje chọtachalụ gị research chọtalụ gị ebe ị ga-isikwa m wekwelie search valụ gị. ọ bụrụ na ị mara eme ịchọzia mmadụ onyelu gị aka, mana ọ bụrụ mụnwa mmadụ enyezili gị aka wee chọba dị ọrụ, mana enyego gị ihe dị gị nso iji wee chọọ ya bụ ọrụ. ịchọlịdị ya ị ga-enwe ndidi ịchọta ya ịchọba ọrụ, maka onwe onye nwere onye nyeli ebe ọ ga-achọ ọrụ ọ na-asị kedu right one. ị mara ma ị ga-adanye n'aka ndị wayo, maka fa na-ekreti chekwa ihe ọ dị na webụsaịtị ịchọọ na ọrịa ọ bụrụ ọrịa. ọ bụrụ na nchọta ọrụ nọọsụ a na-afịa gị arụ, ị nwezi ike ijikwa health care assistant wee bịaba. gịnị ihe eji health care assistant wee bịa? ka ihe ị ga-eme na ịbụ nọọsụ abụọkwa na ị ga-ewepụta satifiketi nọọsụ gị tụọ sifa ya, maka na ịbụ nọọsụ na ị ga-alụ health care assistant si wee gị na health care assistant. onwekwa onye ga-atụpụrụ gị ọnụ na ịbụ nọọsụ isi na ịbịa ịlụ health care assistant. ọ bụrụ na ị chọọ na ịbụ nọọsụ na ị ga-alụ health care assistant, ihe ị ga-eme bụ ije chọọ health care certificate. m enye gị link ebe ị ga-eme health care certificate. ị chọrọ ije fisikal mee ya na-aga ego n'Enugu ma ọ na Ọnịcha ma ọ nọ na Lagos ma ọ Port Harcourt, a ga-anazụ gị ihe elu 250,000 iji tren gị ka ị bụrụ health care assistant. ịchọọ mmie online ọ bụ obere ego. m enye gị link ya ime health care assistant online. imechi enye online iwelie bịaba ọrụ as health care assistant. ya bụ ịbụrụ nọọsụ ị ga-edetu CV nya inwe 2 opportunities. ide as na ịbụ nọọsụ, ide as na ị na-achụ ya na health care assistant. ma ọ bụkwa na ị chọọ ichi ya na health care assistant, ọ bụrụ na ị chọrọ ichi ya na health care assistant, ịgbadosi anya ike chọba na nọọsụ gị. ọ bụrụ na ọ na-afịa gị arụ na ị chọọ use 2 opportunities, ihe ị ga-eme bụ ide CV na-abụ ị na-achị ya na health care assistant, mana ị gara ejekwa debelfa na ịbụ nọọsụ bupụta efa satifiketi gị na ịbụ nọọsụ. ibupụtie fa ya kwene gị anya ị na-achọ health care assistant, ijidesie health care certificate ike na-achọ ya ide CV gị iche mee nye simpla. ya bụkwa na fe na-ege anya isi na experience ịrụrụ ọrụ n'ụlọ ọgwụ a ga-edenwulu gị reference. idusho na a ga-edenwulu gị reference. ị na-achọ ọ bụrụ nke kọs ị achọta nwunye na webụsaịtị ma health care certificate ma health care assistant a na-akpọ support worker na-akpọkwa ya caregiver. ị ga-achọta nwunye na webụsaịtị. ọ ga-akarị gị mma na ịchọbali ya chọsibe ike, maka ọ ga-adịrị gị mfe. ọma nri gị ego ọbụla ịchọtafa. ụfọdụ ga-agbalị gị ụgwọ flight ticket, kwụọrụ gị ụgwọ visa. ụfọdụ si na fa ama mme. ị na-achọzi ebe ahụ ihe enweta ndidi aka, maka ndị na-achọta ebe ahụ fa nọ na ya nọrụ chinchin. afụgo m ndị chọtara ya chọtakwasị, mana ị ga-enweli ndidi. ịchọkata isi a na-afụkwa afụ ị ga-emechi efu ihe na-eme ọsịsọ. den ọ dụsịkwa gị ọsịsọ na ịchọrọ ya nkịta nke echi. o nwere ndị ejenti. ị na-ege ntị? ejenti ma employa
fahod nke fahod fa na-eli ile ịkwụ ofu ụgwọ fa enye gị within 3 weeks ịbịago as healthcare assistant. Ndị nke ahụ ama mfa, mana amakwa m ndị na-akpọbata nọọsụ as course, ịma ga-enye gị course ịbịaba within 3 weeks. Mba, amara m ndị nke ahụ, mana ndị nke mma bụ healthcare assistant. Igo ego enye gị within 3 weeks ịbịago. Ọ bụrụ na ịbịa ịbụ nọọsụ ijiri healthcare assistant bịa, ịbịakwa healthcare assistant ka ị ga na-alụfa ime isi ike fama nri na ukweli gị akwụkwọ ị gakwa eje claim bezie ya abịago ma abụ m nọọsụ, mana ị ga-alụ nwụrụfa 40 hours as healthcare assistant. 40 hours ya bụ iweli 20 hours ndị ọzọ lụọ na kọmpani ọzọ, ịlụọ nọọsụ na kọmpani ọzọ. Ma ọ bụrụ na ịbụ nọọsụ ifuru ya ihe eje nwa ọlụ 3 times ma ike gwụ ma ike dị gị, ihe eje nwa ọlụ ugboro 3 na mbọsị. Inwe ike jee night ije afternoon, enwekwa evening nwee night. Nke so gị ijeche healthcare assistant gasị ndị kpọta gị ma nrapụfaje na-emezi na ebu nọọsụ. Ọ bụ ị ga-alụlụfa 40 hours in a week, then ndị ọzọ iwelie lụọ nọọsụ gị ka ị ghara ichezo nọọsụ gị na-alụzi sọ healthcare assistant. Ịma mmie ka ichezo nọọsụ gị kama na ịbịa o nwere exam ndị ị ga-enenekwe. Ma ọ bụ na ị pasịrị IELTS ịbụrụ nọọsụ with BSc ihe ejenenebe IELTS ya, mana ihe ejezi weta transcript mekwe narrative conversion ụmụ ihe ahụ. Mana ọ bụrụ na ịbụ nọọsụ ị nwere BSc sọsọ IELTS ka ị ga-eje nene inenetezi enye bịaba, a ga-ewenwu gị as nọọsụ, ọ ga-asabụkwa gị as healthcare assistant. So ịbụ nọọsụ ị nwere BSc jenene IELTS iwelie bịaba as nọọsụ. Ịchọkwa iji ebia as healthcare assistant iwelie bịaba, mana ị ga-enwe healthcare certificate. Ịbịalute ị na-alụkwala ndị gwa gị healthcare assistant kpọta gị until ị nwee indefinite stay. Indefinite stay bụ ịnọzuo 5 years. Indefinite stay mgbe ahụzi ka ị ga-enwe right ime ihe niile. Mana mgbe ị bịara ị ga na-alụkwala ndị kọmpani kpọta gị ọrụ rubelufe isi ime isi ike vakansị lụọ ihe gị ịma nwezi indefinite stay. Ịnịbụrụ ọkpa ike na-akpa ike maọbụ na-eme ịmago ihe onwe ike ị na-eme like onwe ka isi gaa na-eme n'ilutego ị na-emezi ka o si sọ gị ike enwetara indefinite stay. Onye ahụ kansụl lụrụ ihe gị inwezikwa ebe ị na-aga fa na-emegbugodi ga-eme gị ka ohu eme gị nke nwa eme gị nke irube isi. Ị na-alụrụ ndị ahụ healthcare assistant. Ịbụ nọọsụ, anyị mana ịbụ nọọsụ, mana ị tụrụgagodi ya n'akụkụ ị na-alụrụfa ịwangụkwa ya wee ịchụ ebe ị ga-alụ 20 hours as nọọsụ. Ị ga-eje nwa ọlụ efi, o nwere ike ijele ndị Monday to Friday jezie Saturday and Sunday as a nọọsụ agency fa na-eri nne. Ihe ejenwu a na-enwe kọmpani dị iche iche. Ị na-anya kịta kọmpani nke a dị iche. Ihe ejenwulu ndị ọzọ ọlụ jeele ndị ọzọ ọlụ ifuru ya nke a bụ kọmpani ọzọ nwere. Kọmpani ọzọ nwere nke kọmpani ọzọ nwekwe nke kọmpani. Ị ga-alụzu nwa ọrụ na 3 kọmpani ma 4 companies. Ị ga-alụzu nwa ọrụ ifuru nke a kịta mụ na ndị kọmpani nọ chinchin maka enwe m uniform fa. Abụ m onye na-abụ mbịa mme ihe nwe akwụ ya ọfụma ka m wee na-agbanwe na-asụchapụ maka inwele ofu ịma ndị na-agbanwe na-asụchapụ ifu gị. So ị ga-alụ n'ụlọ ọgwụ nke a lụọ na nke a ma ọ bụ ejensi nke a lụọ na ejensi nke ọzọ. Inwe akwụ ya na-abụ ifuru nke a ọ dị abụọ ifuru ya ọkwa ifuru ya nke a bụ kọmpani ọzọ nwunye na-enye kọmpani nke a. Ihe njinwe anya ịbụ ọbụla anọ m chinchin ebe ahụ. Nke akwa chekwala ka m gosi unu nke a kịta akwa ifuru na yibie ọkwa unu furu na yibie. Onye nwere akwa ise ọ na-egwuri egwu, ọ na-akwa egwu. Nke a bụkwa nnukwu kọmpani ifuru uniform nke fa ọkwa ifuru ya. Eji m n'aka na unu ghọta ihe nkọwara unu. Onye aghọtara anyị ajụzikwa na comment section. Mana ịbịa na inbox ọkwa 3 months aka m aza akwa gị nya anyị ewutekwana gị na ịbịa na-ajụ m ihe azara gị
biko tụsalụ na anyị ihe, gosi na anyị akala ịfụnanya, gosi na anyị tọmbọp, tụsa anya ka ndị na-amara amalụ, maka onwe ndị ọ dị mkpa fabialute. Mma enye gị link iji ga achọ health care certificate, mma enye gị link iji ga achọ ọrụ, mma enye gị email, mma enye gị ihe ga-adịlị gị mfe ka imebezie n'onwe gị ma mmadụ enyere gị aka. Mana ịbịa na butelu m ọzọ si mụ kedie mụ bịa lụbịa maka ihe njikarị m mmakwalụ mmara etinyekwa aka n'ụkwụ, mana mma enye gị line ya, nye gị line ya. Ngwa ka emesịa na ụmụnne, ka emesịa na ndewo.